It's good to be good. Learn how to put smile on the face of people. God bless you. Because now opiwe ka adro mma echi ya bụkwa ụmụazị a maọbụ na enyere ezigbo ọzụzụ kịta ihe ọ na-abụ masị na ọbụgo kịta na-edozigo opiwe ka ndị aka odochicha ndị mmadụ ọsọ mana na ezekirikiri ụmụazị ha machara apịawa emeri n'opiwe ka nwere apịawa ha na mara n'opiwe ka ọ bụrụ na ụmụazị a adịghị aga skuul bụ na enyere ezigbo ọzụzụ ịma na years to come opiwe ka adro mma ga-abụ fanwa. To put smile on the face of people is our aim. Look at children everywhere. Eji akwụkwọ, nothing. Fasoba, look at the crowd of people. Look at the crowd of people. Ndị nọ Opiweka na-aya iyo. Enwere next thing to do. Ndị ọgaranya biko nye na akanụ. Opiweka adrọ mmechi, ọkwa ụmụazị a. Opiweka adrọ mmechi, ọkwa ụmụazị a. It's good to put smile on them, put them on school. Tinyenu ha n'ụlọ akwụkwọ. Look at the crowd. Ndị so mma ha kwụrụ akwụchichi ụzọ na MCC Junction na Opiweka everywhere na-anarị arịrịọ. Ọ bụrụ na o ruo echi enyere onye ezigbo ọzụzụ, kedu ife anyị ga-enweta? Ma ọ bụrụ na enyere ụmụazị ezigbo ọzụzụ faitoo, ịma na ọ ga-adịkwa ya egwu n'ahụ. It's good. Ọ bụrụ na ị nwere ego mara ị ga-eme. Ekene m Lonzeus kpọpụtara ụfọ ya n'ime ndị small wiper. Oge small wiper na-akwụgharị otu ụmụazị asị akwụgharị n'Opiweka. Ndị ọgaranya anyị nye na-akanụ, biko ndị ọgaranya anyị nye na-akanụ. Ka ị na-eme nwa? Ọ gịnị asị? What is your problem? Ka ị na-eme gị? Yes, ebe anyị nọ kịta bụ na MCC. Ife na-eme ebe a now. So anyị bịara ka enye ndị mmadụ nri normal otu anyị si ejekwa. We normally go, but na adịghị ejekarị, anyị dị atịkarị na social media. Mana nke tata anyị just chọọ itinye. Ihe anyị ji chọọ itinye bụ ka ihe ndị mmadụ enyemaka n'isi ụmụazị a na ebe a na-adịghị aga skuul. Bịa kom. Ị na-aga akwụkwọ? Bịa ebe a kwa eziokwu ị na-aga skuul. Kwa eziokwu ị na-aga skuul. Like age onye a now. Onye a kịta fụrụ ahụ. Many of them jiri nne ebe a. Ọ dịghị aga skuul. Ọ bụrụ maka na help adịrọ. Ya ka anyị na-ayọ, o nwere ndị nwere ego n'obodo a. Anyị na-ayọkwa ma gọọmenti ndị nwere ike inye nwa aka ka afọ na ụmụazị a na-aga akwụkwọ. Because na Opiweka adịrọ mma echi ya bụkwa ụmụazị a ma ọ bụ na enyere ezigbo ọzụzụ kịta. Ihe ọ na-abụ masị na ọbụgo kịta na-edozigo Opiweka ndị aka odochicha ndị mmadụ ọsọ mana na ezekirikiri ụmụazị a ha machara apịawa emeri n'Opiweka nwere apịawa ha na mara n'Opiweka. Ọ bụrụ na ụmụazị a adịghị aga skuul bụ na enyere ezigbo ọzụzụ ịma na years to come Opiweka adịrọ mma ga-abụ fanwa. So ihe anyị na-ayọ bụ bikonu gọọmenti Anambra na ndị mmadụ onwe ndị kpatasịrị ego n'obodo a na ndị osi negoro ụmụazị ihe ebe a segoro foto na-ere ụmụazị ihe n'ebe a here. So ka a mara ka a ga-esi wee mee ka a nwee enyemaka ebe a ga-esi na-enyere ụmụazị aka ka a na-enyere ha aka ihe aka anyị na-ayọ gọọmenti. Sorry. You hear? Sorry. See. Never. A lot of them, they don't get house. Onwere ebe ha na-arahụ. Ebe ife ụfa nọ ka ha na-arahụ. Enwere ụlọ obibi. Ndị ọgaranya ya biko nyekwe na aka nụ. Ndị ọgaranya anyị nye na aka gọọmenti gbata ọsọ enyemaka. Gbata na ọsọ enyemaka biko nụ. Alakawo. Take. You want drink?